Colony, the tools and the mechanisms of colony, that is what they are introducing. Now look at the picture on top here. Now this one, onye nke anya cross n'olu na-abịa bịa mere gị introduce these things, religion na in the, have you not asked questions that during the first and second centuries that the religious leaders of old, those who came and introduced these things to us, ha na-aṅụ ọkpọkọ? They smoke ọkpọkọ, the same ọkpọkọ Lord Lugard was smoking. Ụmụnne ya ndị a na-aṅụ ya. This one ị hụrụ ya, lee onye a nọ n'isi na nke anya cross n'olu na two of them nya cross n'olu. Even ị watch ya, the other young man, watch very well o. Lee ndị si gị na ha bịa bịa mere gị introduce religion that time. These are colonial masters. Now look at this, onye nke tigodi kaftan were cross nwolu mgbonyere n'olu ka breeze ghara ịbịa ya ahụ. But lee the other of your uncle na-adụm n'ụkwụ ya, o werela aka tewe n'isi, o ji aka ya sef, o ji isi ya wee mere aka oche. Lee ihu these people dumocha n'ala, ị ga-ama that they are not okay, they are not feeling fine. E werela ha agụrụ wunduo ha. The modern colonization na-abụ abịa na ama nwaanyị dị ime, fasting and prayer. Fasting is very good though. It's good to pray, it has benefit in the spirit, but don't, I'm saying, don't discredit your own means of praying. Ngokpala now to the people of my village, they are seeing. So my village people doesn't matter. They don't deserve to sit as kings, as queens. Our mothers don't deserve the golden treat. But when your own mother is sick na ụkwụ ya o nwere diabetes, nka nka, fly abroad just na doctor si na aga-akọtụ mma gị ụkwụ area chọọ, even bịa church for about 2 weeks. But our mothers in the village does not matter, because these two people believe that Jesus loves them more. Lay condition on your forefather. These are the people who gave birth to you. You grew up with that same slavery mentality. That is why anywhere you see anybody with the cross of Jesus who is coming to marginalize, conquer, colonize, you begin to support that person. Una no go rest o. Una abịala problem n'aka m. Ngwala anya lee picture nke a, lee picture nke a. Mgbe ha ji bịa fụba na our people amatatụla ihe small small, let's find way colonize them the more, ka e recruit some of them, mebe ha seminarians, mebe ha nka, mebe ha nka, enye ha efe ha etiri. That is this one ịhụ ọhịa. Yet some of them ka dumo n'ala, yet no chair. Hold on again o, nọrọ here. You must learn. Una brain must open by fire, by force. Now look at this. I want you to look at this. Nke a, this one abụchaghị too far ka abụọ, those during the time after the time of Zik them and all that. Lee ọya, lee anya. This man ebu ebu na this thing na-agaji akwa nwere ụkwụ, akwa nwere ụkwụ. Ha ga-abụnụ bishọp na ha wụ bishọp. Ụzọ our people na-eji aka na mma bọchasị ụzọ ya dị neat like this, mana ị nidekwuru ijikwa igwe otu ụkwụ wee kwọrọ this man merela gị introduce church. A ga-eji igwe a wee kwọrọ ya, igwe otu ụkwụ. You know what it means when a bicycle has only one leg? Now this man daa from here, gị nwa akpụ ya akpụ, ị ga-emegide explain ike agwụ gị that day. These three persons ịfụrụ ya na ha abụọ so na-efe the same God o. They are all slaves before him and before his God. Enweghị ị ga-akụziri onye isi ojii n'ụwa Jizọs a ya mara ihe. And amongst these people, do you know that many of them were judges? Are you aware that some of them were judges na-atụkwa our people mkpọrọ? If you commit offense against them, ha akwa gị mkpọrọ that time. Look at this one. You see the picture added last? Ọ ha ma wụkwa judges o. Oh, and then the educational system was regulated. They only teach you ihe a chọrọ ka e teach gị that time. Nke na-achọghị ka ị mara, they will not teach you. Asị na ịma mma. Look at this. E nwere ihe ga-egosi mgbe ahụ na a na-ecolonize gị ecolonize na-enwe oke ochie dịrị gị, enwe onye bụ you sit on the ground. Ha nwachi idu oche ma oche adịrọ elu otu ofu dimkpa dị ya foduo ya. Nwere ike ụmụ idiot a na-acomment foduo their father, mpa ha etukwuru ewere edumuru elu mpa ha, mpa ga-anyi ya kpụọ oche olodo. Your father eji your father mee oche. That is why some of them inherited the name Ocheeze. Ocheeze bụ ee ọmụ oche oche ahụ onye ọcha na-eji edumo. Your father bịa, your, you can imagine your own father. Your father say, "Ah, ah, I am that chair now the white man uses to sit down last week, and didn't you see me? I was the person who carried him." Your father nyakpu nọrọ ka atụrụ onye ọcha eduburu ya n'azụ. The thing affected his mentality and he gave back to you mentally. Anything anybody does out of wrong mentality, it affects his offsprings. That was how they gave back to you. They gave back to the person that gave back to the person that gave back to your own father. Ele your father from Maazị Okorie, change aha ya to Ocheeze. Ya na-aza Ocheeze dimkpa Bini. Come and get away from here. Okechukwu, Okechukwu Eze, onye ara enwe ha ga-akụzi ị ga-anụ ide kpam here again na block oge onye ara. Come and get, oya, get out from here, you. Chineke gbuwakwa gị isi. Go, why don't you create platform jee kụzibe ihe dị ka m suspend ya gị nweta gị here next time eme baa gị. Come and get out from here, you nwa atụrụ oru ha na ihe ị ga-eji defend ya chọọchị gị ahụ ịgbara mgbe ahụ bịa olodo. O nwere ike mpa gị a na-akpọ ya Ocheeze, onye na-aza maazị ekwe before na-azazi Ocheeze. Onye ara, onye ara. Ala ala eji rụọ chọọchị na village gị ugbu a, gaa weta receipt eji zụọ ya. Mana some people jega court ga na anachi their land back. You will see nwee na gwa gị, lee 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 what their fathers were doing. Lee these people, lee, lee anya, lee ya. Look at this one, look at this one. Lee anya onye ọcha na ọghọ mamịrị egwu. Ị hụrụ ebe ọ nọ ejikwa igwe otu ụkwụ dimkpa ha vuru ya. That same these people ị hụrụ rụchara with ndị ọcha now nọ na-ebu ya with that slave master bụ ndị ha nyechara warrant chief, ndị isi ndị ọchịchị a niile after the religious wee balance ya. Do you think that a white man will leave his country, nọrọ na ship, akpịrị ata ya for some days, ya managigide ụgbọ mmiri o kwọgide ụgbọ mmiri with compass wee bịaruo Nigeria, ụmụnne ya ndị nke ọzọ na-eme exploit your mineral resources, then ha nwa na-epreachiri gị ka ị chegharịa? Let me ask you, why didn't the colonies, the colonial masters, why didn't they, the missionaries, why couldn't they preach to their own brothers first? Hey, listen, why couldn't the missionaries preach to their fellow white skinned body, their brothers of white skin? Oh, ask yourself this question. Why didn't they preach to their brothers to repent first? Don't steal these people's economy. Don't steal what belongs to them. At least you preach to your brothers. Since you know something, since you are coming to give us Jesus and grab land in Ngokpala, why didn't you preach to your brothers to repent? The same thing is happening today. You that is bringing salvation to Ngokpala, you that is coming to grab land, the kingdom of heaven, ebe Jesus ọnụ ga na ọnụ gazi ya na Ngokpala now, where you are coming to grab land free of charge and allege all manner of things on our people. Lwashi. The other one saying Abba Reverend Father is not a priest. Ọ bụ a scam. Ọ bụ a liar. See, I go see a born celebrate mass. There's nothing like that. So why can't that one repent? Ndị nke si na abara Ngor Okpala ga-agbakọta egbe, gbakọta egbe na nna ukwu, mana ya na-agba egbe. Why can't you? Why couldn't the gospel hit you first, gị chegharịa first? The Bible says that by their fruit we shall know them. I always quote the scripture. Let your character be the mirror I will look and change. So there is nothing like that. Why didn't ndị ọcha preach elu onwe ha sị otu eshile our uncles, our fathers bo ha, ha eji igwe otu ụkwụ wee bụrụ onye ọcha ati short knicker dịka Gaius, were okpu dịka ite, were dịka ite, ite aluminium of old, were ya kpuchie isi ya, ọ chọọ dịka anyanwụ chaa ya. But our uncles ndị bi ya na anyanwụ nwere ike ịcha ya. Lee how blind our people dị. Okpu onye a kpu n'isi that time, that as at then o, our people makes the same cap, but a na-eji achara kpaa ya. Okpu a na-eri ya n'ime ahịa, okpu achara a ka na-eri ebe 500 or thereabout now. Ọ nọ ya, ọ bụ ndị ọcha kụziri anyị ka esi akpa okpu a. Now what, but what they did was, when they came, they brought their own, the same cotton ahụ eji mee efe onye ọcha ati, e wetara ya na our backyard. So his own wo just oje refine, oji ya mee trade, ọbanye our people, ha ejikwa ya kpaa the same cap ya nwekpuru ya n'isi. Then ụbọchị ọbụla o kpugidere okpu a na feel nọ a ga-akparị ya new one, akparị ya new one, o were the old one wee dash ya the person nwe the cotton, the wool eji kpata okpu a, o were ya dash ya father ya. Father ewere the okpu na arụgbu onye ọcha dashiala m okpu. Why? Because onye ọcha kpuru ya. Eweta mirror, ordinary mirror. They brought mirrors and showed to your father, and your forefathers were happy because they've seen themselves in a mirror. They lose guarded. Ewere ịnyịnya wee kowere king na palace king, and they told the king that anything you are doing, we are seeing you from anywhere we are. And our people now believed na mirror ahụ na ọwụzi agbara. The mentality sinked into the brain of our people till today that made them believe that a ga-eje na mirror akpọpụta mmadụ wee jụọ ya ajụjụ na mirror, onye ahụ wee confess ya something. Why? Because onye ọcha werela mirror wee kowe there. But this black man failed to understand the same reflection that the mirror gives to him is the same reflection ọ gaa na this, na our local stream in the morning, mmiri gbado ole anya na that stream ahụ, ọhụ onwe ya, ọhụ onwe ya. If mirror does not exist before the white man came, ọ bụrụ ma enweghị ụkpa ndị mmadụ na-echi ahụ onwe ha, kee ebe ndị Igbo si nweta the name, asụsụ Igbo si nweta ihe dịka enyinyo? Enyinyo bụ the same mirror. Enyinyo eje nyoo, nje nyoo onwe m na mmiri, nje nyoo onwe m ebe dị otu a. So our people na-enyo onwe ha before the white man abịa, but just that ha gara refine something, mezie ya adịzie in block, e wee wetara gị mirror wee kowe na palace our king. King agbafụ gbaba na backyard na anything ya mega na onye ọcha hụgazi ya na-enyinyo na everywhere ya. Da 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 da, unu nọ na trouble, unu nọ na trouble n'aka m. Chere, let me find another one and send to una. Go explain tire o. Mụ unu say I go explain tire, unu mechie explain. Now, if they think we are joking, As at when our people were like this, look at this picture I posted now. As at when our people were like this, mgbe obodo ka dị like this, the white man should show us one upstairs nọ na country nke ya nwa bụ five decking. There is nothing like that. Enweghị roof ha butere from abroad wee bịa. They didn't bring anything new as at when they came. So when they came, our people can ejikwa that same cotton wool ahụ wee rụọla onwe ha pam ọwụ mkpa ha na-eji kuchiekwa onwe ha. That time they were not moving naked. Ọ bụ ashị. It's a lie. Enwe ndị na-eti akpụkpọ, enwe ndị na-eti akpụkpọ a na-enweta egbu anụ, agba ya akpụkpọ, ewere ya mee efe. Ndị ọcha na-etikwa ya. As at then sef, there was no much differences. The tools of colony, ifuru ka ọ dị as at then. Ha awụ mgbe ha ka na-eme business with our people o. As at then, ha ewetawabe religion how and all that. Did you see anybody nwere horn here now? Did you see any of your forefathers here? Does any of them have horn here? They were humble. If you look very well, you see one of our kings then du n'oche, onye ọcha bịara ime business with ya, kwụọ ọtọ ka slave first, kwụọ ọtọ with others. Then our king was seated by the right side. Lekọba anyị ga-afụ ya. What are the new things ndị ọcha wetara here? It is a copy of that colony bụ the thing they are repeating today na Ngor Okpala. Ma Chineke ga-akpọ ụnụ ọkụ. Chineke kpọcha ụnụ ọkụ. Eh? Lee, instead of me to shut up my mouth, eh? Ọ ga-aka mma na ọ ga-aka mma na ekwugidere m ihe. In fact, eh, ọ ga-akadị mma na mmechi ọnụ na social media nlaruo. In fact, na-agazi visit village by village, ma even aside Ngor Okpala, na-akọwara ndị mmadụ this is the way it is. Ịfụrụ ya? Now hold on, I also need you to see this. Na-ekwu ya, na-egosi gị evidence, na-egosi gị evidence. Okay, I want you to look at this. I want you to look at this now. Lee ebe this atụrụ na atụrụ ebu ebu na ebughị ebu na. Look at how somebody came to your land. Somebody came to your land, e wee werekwa achara abụọ wee kee n'elu wee rụọla ya hanging house. E wee rụọla ya hanging house, werekwa the same okpu ahụ emekiri n'ala nna ya, were n'ala onye ọzọ were kpuwe onye ọcha n'isi. Our uncles, our fathers na-ebu ya like this. Wait, nkịta onye ọcha enwe ha ọma nọ fọ gwara ajụ bụrụ onye ọcha n'isi na-aga. Another person, the other one kwụ the other side, bụ igbe akwa ya. Igbe akwa ya dị ka toolbox ndị mechanic asa today. There was nothing special onye a ji bịa. Now his brother who came to preach to Africa, why couldn't he preach to even guy man? Guy man, lee o wepụtara ofu ụkwụ ya, ọkpọkọ ya na-aga ya n'aka the other side. Ọ nọtọ ọfụọ ọfụọ. These our uncles na-aga n'ihu, ọfụọ ha nwụrụ ọkụ. Ọfụọ ha. Some of these commissioners say from here, these are their forefathers. Onye ọcha bịa ya kọil ahụ ọnụ ya. At this point, onye ọcha gagide hụ nwaanyị ọbụla ọ laikiri na ya efe ya ka ya sị na ka ya catch, catch that rabbit. Eje jide, ejide your great grandmothers. Ha kpa echi jide shi ha ọ kpa echi your surname, your forefathers na-aza ọpụrụji, ọpụrụji nwoke ojii. Due to all of them, they were blacks in their family. All of a sudden, otu a ka onye ọcha si tụwazie ime wee mụtazie one of your uncle who gave birth to you, to your own father, and your own father now gave birth to you. Otu a ka unu si zawazie ọpụrọcha, from ọpụrụji to ọpụrọcha. And you're here talking when I'm talking. A na-eli imi. You can imagine, ahụ a whole state governor, ahụ ya a na-eli anya n'ihu, imi ya dịka ihu imi Lord Lugard. How did Lord Lugard enter into your family? Ọ bụ ebe a na-achụgharị a na-aga. Onye ọcha ṅụgide ọkpọkọ hụ mpa gị, ya kpọrọ your father, ya as in ya kpọrọ your mother. There was nothing new ndị a nwere. The slave mentality ahụ ka nọkwa gị n'isi. Now the question our forefathers failed to ask, a gara ha just were ihe a luhuo onye ọcha, wee oshi osisi ndị eji rụọla ya canopy eji ebugharị gị ya, were dị osisi pịagbuo ya, pịagbuo, kofuo ya isi. Lee ma ndị ka ahụ bịara ime introduce religion, chụọ ha ọsọ, kụọ the whole ha ezigbote ihe, mee ihe ha ndị Mbaise mere Douglas, kụgbuo ya, ha haa ya. And ya na-aga, ya na-aga so comfortable at the middle of five hefty men. Nwere ike ibu ya n'isi for 48 hours. Gwa ajụ bụrụ onye ọcha n'isi na-agagharị. Enwe egbe o ji. He only used fear and religion humble ha. This our fathers now bụ onye ọcha n'isi na chọrọ ije eluigwe. While onye ọcha nọ n'eluigwe already. Kai! So the only people who needed repentance then was my forefathers. And onye ọcha needed repentance, abi? Onye ọcha does not need repentance. Onye need lee anya, hold on. Today, una no go rest today. Lee, lee onye bịara bịa preachiela anyị Jizọs. Bịa bịa colonize our people. Erute na our places. Enwe ụlọ ha bụ bịa o, they didn't come with any house o. Lee the house nọ at the back of these people. Look at this house not there. You see how neat the environment was? Not at the command of the white man. Ụlọ akịrịka efuru n'azụ efuru ka o si vucha step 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 design. It was designed by our forefathers. The environment were neat. As at 150 years ago, lee how neat environment somebody did. Our fathers azụọla nkwụ already, zụọ ya in line. Lee this roof as at 150 years ago. They built it very very well. Onye ọcha bịara wee kọịlị ụkwụ. Oche ifuru ha ji dumụrụ, they didn't bring it from Britain. These chairs were being constructed, fabricated by our fathers. Ịbara inye nne nga ọkpala salvation, long life and prosperity. Yes, now. Yes, morning. Now, you see, look at our father. Ladies, our fathers, you know, this our father and our mother. Enwe one woman nọ n'azụ ebe ahụ ifo there. The woman lives ifuko she call aka ya fear. Ma di ya fear, nwa ya fear. Ụjọ ji ha. Mana onye ọcha akọile okwu ya, the other one akọile okwu ya, ndị ndị nwe ala. These are people who came and gave you religion, right? These are people who came to colonize Ngabala. Ngabala is blessed. Ngabala is new satellite town. Ala Igrapro free. This your pastors knows that the only way they can conquer is by subjecting our people. They put fear in you, make you understand na a na-ekpere gị ekpere. Enwere ihe chi enwere ihe na-efe n'isi ụlọ gị na enwe something na-abịa ịdagbu gị n'abalị. Ọnwụ egbuchala gị egbucha isi na accident wee bilie nwụchala anwụcha. You can pray for life to get better for an individual by Connie, right? And yet your brain could not tell you that you are being enslaved. Now, if it is the same God who does miracle, if it is the same God, if not for colonization, if not for colony practices, what happened? Why is it that a Yoruba church, as big as their churches are, why is it that they cannot allow an Igbo man or another tribal person to become a regional pastor, a state pastor, state in charge? Ị mara na say na one of the big churches ndị Yoruba nwere across this nation, on Sundays, the state unit, the in charge of the state command, ga-anọ na steeti a as onye Yoruba. Another senior Yoruba person na-abịa gbaa flight. Ọ bụ ma o mere travel, the state pastor, ebe ma o mere ncha, ọ bụ ma o mere travel on Sunday, edi ya another person, onye nke ahụ agba flight bịa here, abịa chere echere before 6 o'clock, ego niile atụtara n'offering alawara Lagos. I no dey tell you super story, go and find out o. But agwa gị ya na I'm a winner, I'm a winner, winner. You will never listen to the truth. You know why? Your mentality, the colony mentality, is still upon you and it can never leave you. Fear. Ama m na ụnụ adịla cold. Hence I am preaching the gospel of onye ime eluigwe. We'll continue. We'll continue. We'll continue. Now, lee lee anya lee anya ekwesịgodi bunkering na they will sponsor bunkering bido bido ha back legodi. Look at how if not one thing, I can see how stupid our people dey, our kings dey, our kings dey. Lee anya, did you see our people seated on the floor, werecha mat ha wee tọọ n'ala ka a na-celebrate onye queen? Which queen? The same people who came. Why, if born again is the way of life, is the way of salvation, why didn't queen repent? As at that time queen came here with this our traditional rulers here, the materials our traditional rulers were putting on this picture were more expensive than what the queen was wearing. As at then, did you remember that the father of Chukwuemeka Odumegwu Ojukwu, Sir Lawrence, and I think Linus or thereabouts, who was not a born again, had Rolls Royce? The federal government ought to go and hire it from the man ejiri kwụọ Queen Elizabeth. Queen could not afford it then na Nigeria ka. As at then, the father of Chukwuemeka Odumegwu Ojukwu was by 10 times richer than Queen and her empire. Will religion allow you to hear the gospel truth? These people whom are richer than the queen, these people whose cousins are richer than the queen, were there in their korokoro eyes. They used their own brothers to manipulate them. They fell into civil war, lụwa ọgụ, destroy everything ha nwere. Now, lee, I want to show you one thing. Look at the people who came and introduced religion to you and I. They needed to tell our uncles that Satan is black and God is white. Now they wore this our uncles black and made them stand under the sun, while they themselves, the white God itself, they sat down, positioned themselves as God the Father, Son, and the Holy Spirit, the Trinity in one God. They sat as the Trinity and subjected these our uncles to become their slaves. The same way you are slave as at today. The same way your brain gwụrụ agwụ. The same way you can never, never listen to the gospel truth. Do you know that there are people, if asla life dị easy, eh? Enwe ndị gara ikwe Ebuka Obi akpa ha fụm ha aba m ọgụ kụwa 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 kụwa. But Chineke mana mgbu gị. Even nweta gị ikwu ụka kpa dị a dị a ọ bụghị itetu ịchịchọ. Brain unu niile elela catalyst eburugo elego catalyst brain unu kụpụ ya kụrụ ya ga lee ya na kpakara lee brain brain gị wụshịa ya brain box brain gị ewere gị ya laa buru battery gị. How will you reason like human being? You believe that a Holy Ghost fire will give you job, but your forefathers who met with these people who introduced religion, their sons, when they took over the mantle of leadership, Dr. Michael Iheonukara Okpara was busy building factories and infrastructures everywhere. Your own governors are today ekwe ha arụ gị company. Chinese, they equally brought the same religion to Chinese, so Chinese did not accept it. Oh, the Chinese authorities and empires say, ah, come on, take this one away from us. It is not everything they gave them that they accepted, but in Nigeria here, everything the colonial masters gave us, eh? Oh my goodness, 100% accepted. Ị ga-eri nke a, Tonight, brain gị ga-emeperịrị. You can never leave this live broadcast as you came. Kama m ga-ekwe ka ị hapụ here otu i si bịa today, eh? Oh my God, ọ ga-aka mma na eluigwe n'ụwa dara. Now, let me show you one thing. You see the kind of kings we had? We are there naked before these people? The answer is no. Ifu dimkpa onwe ebube. Onwe ebube. The dignity and the glory was there. There was no time an African man was buying anything from the Western world. Gaa there akwụọ ha ụgwọ. We were not going there. We knew that they existed because we geographically we study and read the earth. We know that enwe ndị na-acha ka afụfụ afụfụ na-eme exist somewhere. But we didn't go to them. Ihe a na-ekwu before the white man started traveling, onye Igbo ebidoghị ịgagharị now. The Igbo man did not start traveling now. The Igbo man na-eme travel those days. In fact, we were the one who discovered them because anyị nwa bụ ndị gboo, we are ancient people. Onye Igbo ọbụla ị hụrụ sị gị na ya sọpọtụrụ ka a nụrụ onye Ngor Okpala ala ya, si ya na nso ụtọ ndị agbagbuo ya gbagbuo nna ya nna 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 ya ebe na ya ala free. Do you know that orubeghị oru? Do you know that it's not up to 100 years our people bidoro rewe ala? Are you aware? For the very first time, the whole Igbo land, as at 100 years ago, there is no place anybody zụrụ, there is no place anybody acquired 20 plot of land from anywhere in Igbo land. There is no landed document or receipt that bears 100 years. Are you aware? Are you hearing this for the very first time? In the whole of your village, as at 100 years ago, there is no place anybody bought 6 plot of land before. Will you agree? Will you ever agree the gospel truth? Ị ma agwa gị eziokwu, ee, eziokwu na-agba gị agba n'anya n'anya n'anya. If you go to Gai, Gai introduces this picture to you. Gai tells you that anybody who tells you that there was no government in place before the white man came, onye ahụ bụ onye ara. If there were no government in Igbo land, enwe ha na-akpọ onye nche. The word onye nche, onye abụ onye nche, onye abụ dike. Where did it emanate from? We had securities locally and naturally. Ndị na-eji ụta spear wee jọgụ merie. Are you listening to me? Lee, you see this truth? They are in trouble. Tell them I said, you see, I never preach, I never preach quarter of my discoveries, quarter things where I don't already research for this. I never. I will preach this gospel until onye ọbụla n'ime na-ekweta n'ụwa a nwere ka ọ dị. Are you listening to me? These are the people. Ndị abịa bịa mere gị introduce Jesus now. They were the ones who told our mothers. Our mothers ha na-eji ụmụaka ha egwu egwuregwu. They were the ones who told our mothers na ha ree nwa ha. They were the ones who made our mothers our mothers. Ị makwa ihe ọ bụ na onye nne n'ala Igbo ike obi kpọrọ nwa ya jiri nwa ya ji gadi ya di ere nwa ya makwa ihe ọ bụ. They possessed the heart of our mothers. They are in trouble n'aka m. By day, by minute, akwa wisdom, all of us will start displaying it. A ga na-abọpụta truth. You will have me, son of the great Shanamite, to contend with. I will expose your crunnings. I will expose everything so deep and hidden about you. People who refuse to learn, they will learn. Those whom we have blocked the past few months, they will later come back to us. They will hear our words. They will hear the breath of our words into their ears. They will begin to see the evidences around them and it will shock them. Makwa ihe ọ bụ lee ka ha si kwụcha. They were the supervisors. They were those who gingered the black mother to have the decisions ire nwa ya. Nwaanyị dinyezie nwa ya ozi, nwa ya ga-apụta ọ gatahụ dị ozi ọfụma, akpụrụ ya gaa ree ya. The people who introduced religion, they were watching our mothers crying, they were watching our brothers, they were watching our uncles crying, na-ebe ekwekwala ka ere m, ekwela ka ere m. Till today, the colonial, the colony mentality ka ha ka na-eji na-eme organ harvesting in your own country here. Iche na ndọcha ga-ajọsọ gba gị nkịtị, Boko Haram, herdsmen na-terrorize. Do you know why gọọmenti anyị ji dị so powerless to do anything? Because the Western world bụ ndị na-sponsor the insecurity you see across the nation, and the nwere ima na ọ na-agụ Tinubu agụụ stop ya nwee peace na this country, but ọ ma mmenwu ya. The colonies are watching him. All of you ụkwụ na-aga ọmụọla tonight. Those ones not here with me, have you shared this video? Share. Governor Eziokwu nọ here. Tell somebody that knows somebody that na m say there is fire on the mountain. I no go stop o. Problem dey, problem dey. I am not stopping anytime soon. These people will never allow your refinery to work. Ha ga-eme everything to jeopardize it. You know why? Your refinery work, why you no go buy from them? You no go buy from them. There can never be steady electricity in your country. What is the problem? We don't know. You don't know, forget. As for me, I know. Are you listening to me? Enweghị ike imegide inweta ọkụ ya. The colonists knows that inwe steady electricity here, you no go buy generator from them. Ghana ha abụọ eme showa the same, then you start having comfort in this part of the world. Gị hapụ their country, gị hapụ their country. Onye ga na-azụrụ ha ụmụaka ha? Onye ga na-azụrụ ha? Onye ga na-echeki? Ị na ndọcha dị lazy. Go to their hospitals and see. Go to their hospitals and see. Overseas there, they are not ready to take care of their elderly ones. Therefore, they go and build an elderly home for them as a dustbin where they will stay and mandate you to take care of their people. Ikpocha nshi that place. You want to talk to me here? I am your king here. Aka nga ama ihe. Shut up, sit down, ka m mpịa gị pidgin n'isi ka ị nweta sense. Ibe ebe sụrụ m English bi mere will move, will fly n'ala ndị nga ọkpala. You are finished. Ma pịagide na eziokwu a, ihe unu na Mathias na-eme bụ toy toy, because maybe o nwere time to analyze things o si dị, make deep research. Nwanne, enwere m time gị. I have your time. Ihe mmeji na-eme unu ihe bụ evidence. Enwere m time to take laws into my hands. Ọ bụ ma ya bụrụ Nnamdi Kanu ya sị na ihe o ji microphone, that's all. Ihe m ji bụ picture evidence ka m ga na-epresent. Jụọnụ ee General Olusegun Obasanjo, jụọ na Atiku Abubakar, jụọ na former governor of Rivers State na gịnị mere anyị, Governor Peter Odili, jụọ na gịnị mere anyị enweghị electricity ebe a. They are colonizing you per day. Now let me also shock you. There is a site, I don't know, anytime gay eye open for me, gay eye open for me, I'll be able to screenshot something and show you here. I will show you one secret. When they were discussing on how to task the world. Now, even the Bible, don't dispute everything that is written in the Bible. Oh. So many hidden truths are there, oh, but just study with intelligence. So, during the time of Emperor Constantine, Emperor Constantine. Search it on Google. Emperor Constantine was the person who constituted the Catholic Church. Emperor Constantine, he was the only son of his mother. Early, this guy became an emperor. Emperor Constantine. Google it. Now, before Emperor Constantine came, there had been already the church was hijacked. The disciple of Jesus and the existence of Jesus was real. I don't want to dispute that. Don't go there. The thing in the gospel was hijacked. Maintain the lines. That's the difference between me and any other person you may think. I don't argue blindly. So, guess what? Before then, Julius Caesar runs his own empire with task. No nation across the world, no empire rules without taxpayers' money. From the beginning of the world till today, taxpayers' money has been the confidence of the king. After 12. Shall we continue or do we continue tomorrow? This one, all of you are here. All of you are here watching me. How many persons? Everyone listening to me, Victor Godwin. Thank you all. I don't know if I should stop here. So every king rules. That's why when they want to quarrel president or governor, they say taxpayers' money. I think all of you hears it. Taxpayers' money. And you are doing this with taxpayers' money. That thing is real. Taxpayers' money. Every kingdom rules with taxpayers' money. That was why in days of old, there is a way, before the white man came, there is a way kings, they do collect tax from their subjects. How? If you have certain number of goats, annually, you are going to return 1 or 2 back to the king. Then the places our people does their thanksgiving then is to the palace of the kings. If your yam, if you harvest enough yam during that season, you go to the king palace and pay your homage. Through those ones, the king gathers. He saves the ones he can use to help the poor and enrich himself. So by the time I say, otu onye shere ọha nri, ọha richaa ya, ọha shere ofu onye nri, ọma nrichi ya. So when the multitude or the crowd contributes and give to you, you become richer than expected. That is what makes people as at then to grow richer than many others. Kings, we are rich through this means I have told you now. So people, they or how will contribute something and give to the king. The king as at then is not greed. Oya we ha na sị na mmadụ bụ eze ọhazuru mee one. This king is the king that the multitude made. Everybody say don't stop. Are you listening to me? They are in trouble. Le, agbaga m saga, enwere m time that thing. Obo, if I bomb you with truth, or digi, you know, I just kept quiet on these people all this time. I just watched them. So that was how our people were great. Now, in Matthew, I think Matthew chapter 17. Matthew chapter 17 or thereabout, when they came to Jesus and said, will they pay tax? Why your disciples no they pay? He says, go to the sea, cast in a hook, find a fish, open its mouth, and you shall find money. Use it and pay for me and for yourself. You know what he asked them? He first asked them when they brought money. He said they should show him coins. They showed him coins. He looked at the money and said, whose inscription is this? They said, Caesar. He said, give to Caesar that which belongs to Caesar. He encouraged them to pay tax, not to worship any idol. Black man turn am say, Jesus say, make you go meet one native doctor, ị ga meet akwa akwa gbara gị afa. Stupid people, ndị ara. If an African man is on tie, if he puts suit and comes to approach you, don't trust him. If an African man appears on a traditional wedding in his village on suit, look at him very, very well. He's a beautified and well-clothed idiot amongst his kinsmen. But in his heart, he's considering himself to be the most educated person. Ka m bịa gosi ha na ejere m akwụkwọ. Ị bụ olodo. Your dressing alone defines whom you are. Dressing is a way of life of a particular people. Dressing speaks even when the kings are silent. When you see a man dressed in agbada, you know where he came from. Dressing is a symbol of identity. There is no way an Igbo man will dress finish instead of wearing okpu nwagoro or okpu red. You now see him tying cap like onye Muslim bụ ekpuru okpu n'ime ewere akechi kee ya n'ime. But this idiot would be bold to tell you that he's so terrified of his identity, he has to wear suit to a traditional way. Even some of them wear suit to village or community meeting. These are choices of idiots. If you see them, avoid them. They are the most confused people. They have never discovered themselves. They may be well educated, even attached with certain degrees and thereabouts. Don't listen to them. Never you listen to them. Una share agụkwa video. So onye ọcha ama nkwe ka refinery gị rụọ ọrụ. The same way they will never allow an African. Ask jụkọrọ your senators then say why did they remove history from their school curriculum? Why did they remove it? Can you be bold to ask your senator that question? You cannot. Now, the colony, these colonial emperors, they saw that the only way for them to sell their market and collect tax from you through their religion was for them to destroy whatever you have first as your own means of worship. As your own means of worship. They needed to destroy it. The people who destroyed it, did they pray while destroying it? The answer is no. Matthew chapter 17. Now they came this way. They came and told your chief priest, who did not use that his don't not not be all these chief priests then where they now not akunara to go ndị ka bụ ndị oshi ndị ka bụ ndị oshi. Those ones are criminals. Che ka m sape Bible m gosi gị ebe that thing nọ. They came, ha gala those your deities, those your holy grounds that women don't enter, children don't enter, ndị oshi don't go anyhow. Matthew 17:27, that's where you see it. Matthew 17:27. Jesus paid tax by force. They taxed him. Even when he's a preacher, they taxed him. That was the time. This was where Emperor Constantine of the Roman Empire read history and saw that the church was a business. Are you listening to me? Somebody said, imagine you sit side by side by Matthias. No, the thing was, you get some parts, some things for Matthias, but the one that they like. Matthias, they try dispute complete, say God no day. I know they like him. While in later open church, I don't like that one. I know that there are errors there. He needed clear satisfaction. The person that was supposed to teach him clearly is this Mazi Dibia. Mazi Dibia nwere o nwere brain. Brain abụkwa brain kezikọzọ si ya bụ dibia akọnuche. Dibia akọnuche is an empty vessel, nweta ihe na ya n'ime ka abụọ empty. But you see, Maazị Dibia o nwere wisdom, and the Maazị Dibia is also a deep researcher. He was supposed to have researched nwee time guide Matthias the more and not allowing him just flee away. Onye nke a Maazị Dibia ọwụ sef, upon the chance and the audience is getting already, ọ na-agbagharịzi na-efegharịzi. I don't know. The other ahụ m ya na airport, video post na airport, ama m chọrọ ime ise eme isi ka ọchọ ife efe dị ya na ndị airport ebido sewe okwu. I just laughed. So they came and entered the holy places of our land, galley the places we kept holy, ga scatter ya. And our people were in shock. What? Some people, but because na ha gara aga rie mkpụrụ obi the ancient people that fight for our land, the chief priest, then people who knows what was going on, we are helpless. They knelt down and they were begging them, hapụrụ anyị chi anyị, hapụrụ anyị ebe anyị na-anọ ekpe ekpere. These things are simple. The same white people went and brought their own mold image of Virgin Mary. Jesus never prayed at the grave of his mother for one day. Jesus did not see the end of his mother. If there were images to celebrate, they were supposed to have celebrated the images of Moses. But God never wanted anybody to celebrate the image of Moses, and that was why he took away his corpse. Are you listening to me? Ọ ihe a ka m na-akụzi mere ụwa ji fụ m n'anya. Very have even if I drop this live broadcast now, people will start calling me tonight. Na so my life will be. They go call me till daybreak. People will call me and be asking questions. Na so e be me. That ka m si efu ya. Enwere people who will listen to me tomorrow, they will start calling me. Oh, today is already a new day. Are you all listening to me? The white man did not throw this one away. They did not throw this one away because they came to liberate you. No, they threw this one away because they came with a fresh business. The same business idea that brought them in the beginning. That's what they are still doing. So they needed to remove the images you have and now sell chaplet to you, sell another image to you. That is the colony brain is still what they are using till today. As at today, are they not the people they recruited, your brothers they recruited, are they not selling holy water for you? They're coming to build factory, candle factory in Ngor Okpala. Is it at the benefit of the commoners of the community? No. This is your private business. Expressly state it clear. It is your private business and has nothing to do with my children. It has nothing to do with that. This is your private business. You cannot come to conquer me. You cannot come to claim as if you are coming to colonize me again. Even if the governor steps out of office, I will keep saying these things. If he detain us, we will keep saying it. If he come off office now, we will go come back and abi, we will go collect you as contracts. This life, we know they die, we know they lost. We can be delayed. Everything they came to introduce were symbols of business. Ka anyị destroy ya nọchike ha were sị ha image Virgin Mary a na dasa. Then before China ebido produce beer, ka ebe image si ndị a na-esi abịa? Is it not the Roman Empire? Candle first, the first candle factory arụrụ n'ụwa shi from the Roman Empire wee bịa. Roman Empire, this Rome unu na-eje today, or how were they the ones who gave birth to Jesus? Did they give birth to Moses? Moses, is he not from Africa? Ndị riri nkwu okwu ụmụaka ụmụ ewu na-enwe time to even research their surname, the meaning of their surname and where their fathers hail from, will have mouth to be talking when people like us are talking. Don't you know you're supposed to sit very quiet? Anyị na-ekwu okwu, you igecha anyị ntị. Gị chọọ means gị gabaworo onwe gị uru n'ala ifo ka a na-ere your uncles. Funny enough, these guys dey very very mean. And do you know why betrayers will never leave Africa? Those who sold them are their brothers. That is why, as I'm saying the truth, people they will use to fight me are our own people, not from far sef. I expect them to use my own town people. They will only give some of you special food. Out of that special food, they'll be able to sell you off. Your brothers will betray you. Now look at if okeshi kpọtasịa your uncles wee dumowe cha ha ncha n'ala. Then some of your other uncles ewere spare nye ha. Otu a ha si bịa na my village na recruit some of our brothers, nye ha pump action, sị ha na ha bụ vigilante. They became a senior slave in their own community. It's not as if they are not also slaves o. Ọkwa their father's land ka a na-anapụ ha. They are just nothing but senior slave a na-achọtụrụ ihe. This is the mentality ndị ọcha ji bido in the beginning. You see that some of your people are wearing sweater, the same one uniform sweater, were spare nye ha. Onye ọcha were mkpịsị na-atụ ha aka, a na-ekwe ha ọnụ. This one will sell you, will sell you into Cambodia. Oya guys, reply yaranụ m. Juliet Christabel a, this olodo bịara here bịa comment rubbish. O just teta n'ụra bịa here dee comment. Ọ ihe na-eme ha. Onye agadi nwaanyị otu ihe ka na-aba mamịrị na bed. If not na di gị kpọtara gị si gị lee Governor Eziokwu nọ live, na nwere ike gị ebe mamịrị n'abalị a. Come on, get out from here. Senior slave abịa ekwe ha ọnụ, azụọ ha, azụọ your grandfathers, zụọ ha, kpụkọrọ ha ka ewu gagharị ha. Emechaa, ha alaghachi bịa sị gị holy holy church, this and that. Sense you will never never get. Ha megidere ha megidere. The first time they came here, at some point they had issues with our people. Ebe ha mgbe ha ka na-abịa here bịa na-azụ ihe, enwe issues with our people. They needed to go back and use their higher military might bịa wetaba egbe gbaa atọ. But when they came in the beginning, them and our fathers them ha fụrụ hell. You see the way it is? They went back. By then our forefathers e defeatela ha, si ha na ọgbashi ha abịaba use our own people the same way they are using our own people now. They are using our people. Governor Eziokwu okwu ka ka fight ya, ya fight ya. Governor Eziokwu ka mara ka ọ ga-esi wee mee dị. But I want to ask you, have you asked yourself, why did they defy the meetings and the agreement they had with our forefathers? You know the first thing they did when they came? They told our forefathers, while they were having meeting, they said to them that you will sit on the ground while we will sit on your chair. We are strangers, strangers before house owners. For example, look at these pictures I'm showing you here. In our own land, when they came and met our forefathers, our forefathers went and gave them chair. Our forefathers brought our chair. That's why in our custom, it is still in our DNA, once a visitor comes, your mother will tell you to stand up from chair. Stand up, stand up. They will carry that chair and go and give to the visitor. The visitor will sit down. Our fathers, our mothers think that they are doing the right thing. But do you know that overseas, if a child sits on a chair in his own father's compound and you come in as a visitor, he will never stand up from that chair, no matter the age of that little child? And they don't put uncle. You know what they tell you? If your name is Victor and you come into the house, a little child of 7 will say, "Oh, hi, Victor, you're welcome." You say, "Good." If you want to introduce yourself to a white man's child, you will not say, "My name is Uncle Victor." You say, "I am Victor." He say, "Oh, hi, that's good, Victor." He will tell you, "My name is Fidels." He's measuring equally with you. He's even trying to still show you that he's still superior than you. You see the way it is? He will never, never stand up on that chair for you to sit down. So our forefathers thought that they were humble. That's why when you see an Ngor Okpala man now who tells you, I'm humble, they should take our land now for church, for church. He's a senior slave. The Beriberism has lauded or occupied a larger space in his mentality and will never allow him reason like human being. So our forefathers thought that they were doing the right thing. Before, when the white man comes for the meeting, they will bring out the only chairs available and give to the white men. They will sit down. So when our people now come, they will tell the kings or the owners of the house and say, tell your people to sit on the ground. Make them to sit on the ground. That is a sign of humility. Because our people are not troublemakers. They will sit on the floor. The white man now have upper hand over them. They now had upper hands over them. While the first thing they did was, when they come, they will bribe our giants and tell them they will change their skin, they will do this and that. Our giant, our brothers that we are supposed to be protecting our land, protecting our economical values, we are now protecting the white man, leaving the treasures they were supposed to be protecting. The white man first corrupt them. So who gave them AK-47? Who gave Fulani herdsmen? Who gave these bandits? Who gave them AK-47? It's not the white man who gave them AK-47. If I tell you that to every act of terrorism you see them portray, there is a special gain or profit they are making from it. The Bible says, and I quote, they themselves, they also wrote some secrets in the Bible. That's why I think I started telling you earlier that the Bible was not written by the Holy Ghost. The Bible was written by a man, but through the inspiration of the Holy Spirit. That's where I stopped on that dimension. But the Bible says in Daniel chapter 8 from verse 21 to 25, the Bible says, by peace shall they destroy many. Anywhere you see trouble going on and they come in as if they are coming to make peace, they go destroy that place. That is the monarchish attitude and brain they are using on you. And Africa is not ready to come out of it anytime soon. You see this present youth, you see today, that your forefathers, your mother, my mother, your mother, don't put fear inside us. Go to church on Sunday now. If you no go mosque for not, you are finished. You must go to mosque. That is the only way to show that you are a good person. If you don't go to mosque, then you are an empty person. Nobody will trust you and all that. While in the beginning, our forefathers never cared about their so-called religion. When they came and brought it, our people never listened to them. They punished and dealt with them. Punished them by our own laws then. My name is Governor Eziokwu, and I will leave you at this point that I may be able to pray in my own way. I will continue this broadcast. This program is not going to stop anytime soon. My name is Governor Eziokwu, and good night.